atụkwalụ n'ofe ka ofe n'isi n'ọfịa Igbo na-ajụ ajụjụ o so na marriage rights o so na usoro ndị Igbo ji anụ di na nwunye ajụjụ bụ a thing o wee dịzie ka kịta ndị kịta onye ọbụla nwezo onye chọrọ ịjụ ese mfụ gị asị m ịdị m mma ịdị efere aka n'elu wee jezie n'ọnya bụ oko ịmaga na oke oyibo I love it, he love me ịmaga ụmụ ife love etinye ya n'ọzọ nke ndị agba ọfụrụ is the new happening is on point. It's the love of flower. Abụghị na-emezi nke ọzọ ma na ịmara what's up. Ediro updated. Anya bụ ife. So nwe si ka njọ nke bụ eziokwu o lego ọtụtụ isi. Ịdị sure? Isi gịnị? O lego ọtụtụ isi. Ebe ndị mmadụ mekatala asị na ada manju emechazia along the line achọpụtazie na nke a na-eme ndị a. Gwara m na nna gị bụ nke a. Gwara m na nke a melụ nke a. Wee si do you think we should actually go back to the it's a Igbo na address? Maka na ịma ụfọdụ akụkọ anyị na-akọ nwere ebe fasi. Ịghọtago ife mele eji kwụsị ịjụ ajụjụ bụ ofu ife mele eji kwụsị ime ụfọdụ ife niile a na-eme na anyị. Ife mele eji kwụsị ịjụ ajụjụ bụ ife mele eji kwụsị iwe ọjọọ ụtụtụ na certain homes. Like ịmago ife ị ga-aghọta bụ na ife meli o nwere ife na-ebute ife butere ife maka na enwere ife enyere anyị mere anyị ji wee filuo na ọ dị akwazi mkpa ijezi na-ajụ ya bụ ajụjụ nya achọrọ m ije kpọba okwu afa mana onye ọbụla na-ege m ntị kịta ama m na uche gị na-eje ebe m na-eje mana it doesn't mean that every time I actually discuss the Igbo tradition and how I see efolie ọ bụrụ na anyị ga-ewebata ndị ọcha mana nke bụ eziokwu bụ na eme anwenwu dị eme akpanwu ya bụ nkata without pointing it out the onye ọcha factor ịghọtago maka na fa kụziri anyị ụfọdụ ife fa kụziri anyị ife buru ibu and maka ife ndị a fa kụziri anyị were ụfọdụ ife anyị na-emegasị na be anyị welu dobe n'akụkụ enwere ihe nna akpọ ya wannabe wannabe nke anyị bịa dịka ọkankụ mana anyị amaranụ maka na ife melụnụ bụ na elesila anyị ya n'ụdị nọ nke ka mma maka na ị na-anya ifo na ịjụ ajụjụ a na-eme ọ dịka mmadụ ekwesịrị ịmago ịma nje na mba nnukwu je nwa nwaanyị ma ọ bụ mmadụ si ebe ọzọ wee bịa ọ dịka ọ na-eweta ife dịka nkewa ọ dịka ọ na-eweta ife dịka nkewa mana inene ifo na ụka onye ọcha agwala anyị na Chineke na-anabata mmadụ niile ịghọta gị na-enwe na nkewa anwa adịrọzi ya bụ na nje kpọta gị n'ezi dubata gị any me omit that Igbo tradition that makes me go back and check your background maka na ọnya bụ ịjụ ajụjụ na Igbo bụ background checking ama m ịghọtago and because of otu ndị Igbo si eme ya na-adị very very ardent uche anyị na-adị na ya ọfụma so o mezie nya isoro usoro ndị Igbo si eme ifo na ajụchasị ajụjụ a ifo na onwe ike ọma adabasị so because na anyị niile intermarry ịmago anyị na ndị ọzọ niile na-emekọ anyị ejezie si na ife menụ bụ na oke ajụjụ anyị abịarapụ ya maka na mgbe anyị jụbara ajụjụ ka anyị nọ wee malụ na ụfọdụ bụ osu na ụfọdụ abụrụ anyị nọdụ wee malụ na ụfọdụ nwere ụchụ onye ahụ menwele ihe ọ na nke a bụ eziokwu mana ife niile a na-achọpụta bụ nyanwa melu ndị Igbo ji wee na-eme na mbụ mana fadị emie iji wee kpata nkewa ife eji wee na-eme bụ maka na mmadụ mmalụ ife na-eme wee mmalụ ife ọ ga-eme wee gwọọ ya bụ ọya ị na-aya ọya aya ama ife na-eme gị wee chọzie ọgwụ wee nye gị nya ifu gị so ajụọ ajụjụ n'ala Igbo mgbe anwa asị na nwatakịrị a na ọ bụkwa nke ndị Igbo nke kachasị njọ nke ndị Igbo na-akpọ na mmadụ bụ ọgbanje asị na nwaanyị bụ ọgbanje na o nwere ihe na-eme asị na ọ bụ ọgbanje ife eji chọpụta ife a ọ ka wee kugbuo onye bụ nwa agbọghọbịa mba ife eji chọpụta anya bụ ife bụ na ejebe ịnụ ya akịta amalaka eji esi ya enwekwa ihe ọzọ ya na nwoke abịala ịnụ ya akịta amalaka ya eji wee so ya enwere one or two ọ ga-eme
ọmalụ maka na nke bụ eziokwu nwaanyị ọma okwu ga-amaka ịma oge mgbe gboo olden time onye chọrọ ịnụ nwaanyị ọ na-achọpụta ọ bụrụkwa so gekwanụ ntị ọ bụrụkwa so nke nwoke na adreesị maọbụ nke nwaanyị na-ajụ families na-alikpunye the problem bụ makwa na onye ya abịa jụ ana amakwa ka esi ajụ ya bụ ese ichekwa na imekọtasịa maka enwe ike ajụọ na agbụrụ ahụ ndị a na-eme aka ntụtụ ndị a enwego ka ha si wee marụ maka na ọ bụ na-emere enwere onye ama ụfọdụ agwa unu na-akpaba na-adịghọ mma onwego onye metụla alụ na agbụrụ nna gị akpọkwa anya bụ arụ maka na kịta anụnwa ihe anyị na-echezi unu gbaghara m ihe anyị na-echezi bụ na ọ pụta asị na onye anụnwa na-aja adres you don't trust me enough doesn't mean you don't care about me achọrọ m ka ndị be anyị mata na ọ bụrụ about you don't care about me mwa chọdịrị iwe bịa in the place where akụzizi logo no ije love ka a na-eme Ana Igbo na-anụkwanụ di na nwunye as a social construct, which is what they made it for. If family able to preserve wealth, if marriage is to preserve wealth and to transfer wealth accordingly, only about the invention of marriage, and which has been really and working. Igbo observed it properly. That's right. true. Ọbụrụ na ezinụlọ anyị nwere pedigree na be anyị. Enwere ndị anyị bụ from agbụrụ kings, ma anyị bụ warriors in my father's place. We will have to look for a family that is on the same par with us. Yes. On the same bloodline. That shares the same value. Yes. And values and certain things. Before you we do but I say okay, anyị na ndị a ya go muogo. Anyị anu nwa onya. Ndị a na-eme ka ndị anyị. Ndị a ha na-eme ife anyị na-eme. Ifu na ọ daba. Mana iwepie. Ifuzia na ife ọzọ mmelese gị kịta bụ love. Ana onyanwa bụ ihe na-emebi anyị. Nlese gị love, nlesozia gị love. Iwe chelozi afọ ajụjụ niile anyị kwesịrị ịjụ. Wee china na azụ. Echili ya chịpụ n'akụkụ. Wee bidozie. Ọ caution ka a na-ewepụ n'akụkụ. Ọzọ gị ebupụtala anyị na social media si na onye emekwa. Ụmụnna ada ana. Pia, nekwa ma ọ bụrụ ọdụmeje na-asị gị na ọpịa. Pia, nekwa. Ihe amadị ka o esi wee mee. Ihe ọzọ ị ga-afụ bụ na onye anụ ese na foto. Mgbe anyị na-eto nwa agbọghọbịa Amarachi, enwere ofu nwa agbọghọbịa anụrụ mgbe anwa na streeti anyị ọkwa n'Enugu anụsi anya mgbe anwa very flamboyant imago ceremony tinye a lot of young girls na streeti anyị na cruise oge anwa onye ọbụla na-achọ ka ya esi wee melute 2 months after they married that lady traditionally. I nọkwa nnọọ one Sunday di ya bulukwa moto fa mgbe moto ọfụ dulu ya na nwunye ya pia na be mama ya na papa na bogi ya nwoke ebupụta bụ ife na boot bupụta na-ekene ịmagonu mkpọtụ ndị street na-agbakọ ya ọgọ unu bịala unu bụ ineta anyị ọgọ brazichi onye emesịa ife niile butusia ife niile nwoke ya baa n'ụlọ with nwunye ya ndị ọgọ ya wee netesịa anya nyesịa fa ndị failisia maka na ndị ọgọ che nọ nneta ka abịala ineta ha elisie nne nwoke na ndị ọgọ ya nọsịa nwoke wee kunie nwunye ya chọọ ikunie ọsị ya mbanya nọdụ nye sonye ọsị ndị ọgọ ya va biko na iwe ewekwa n'unu na ya kpọnatalụ nwatakịrị a ka unu nyetụ ya nwa ebele ọzụzụ unu zotu ya obele na-abịakwa bịa kpọlụkwu ya ka anya na ya na-abụ naba. That story scarred some of us because we'd never seen such a thing in our lives before. Now, I'm not saying it's anybody's fault, but ọ bụrụ na ajụrụ ajụjụ aya mebe mmiri si wee nke a bụ just an instant of imago ife meli Igbo ji eme. You cannot say that your ancestors were stupid. Asịrọkwa si were obi ọjọọ jụbanya bụ ajụjụ vindictiveness wee na-eso jụbanya bụ ajụjụ ma ọ ka anyị jụgide onye a ka anyị megbuo onye mba n'ụka amale achọpụta enwelu ihe melụ nwa agbọghọbịa na nwa okorobịa na-eme oyi uluzie mgbe ọnụnụ nwa okorobịa zipụ gwa ya na ndị be ha na-ajụkwa ese nwa agbọghọbịa say if you try it is over. Yes, no. Inwa ya nwa if you try it is over. Na nwa okorobịa wee na-asịzi
ọ pụta na enwere ajọ ihe nwata nwa agbọghọbịa melụ ọ na-ezochi ka ọ pụta na enwere ihe na-eme ọ na-achọrọ ka ọ malụ nwata nwaanyị si na-enwekwa ihe ọ na-ezo mana ọ nwa ya anwa is over when I see is it a new modern lifestyle? Mba ya bụ the more reason na ya eji wee jụọ ajụjụ mgbe a esisi ajụ na ka ekwesịrị ịjụ kpọnwa ya bụ isisi maka na onye ọbụla makwa na ebe fasi onye ọbụla ma onye ọ bụ onye ọbụla maka fasi eme malụ ka ndị ụmụnne esi eme malụ ka ezinụlọ fadị ndị mmadụ nwere ife a na-akpọ family secrets. That's true. That imago is unspoken ime ekwu ya n'ilo mana anyị ncha ma nọ ifo anọdị anyị. And you must understand na insecurity na-adị n'ime mmadụ. So the moment ọ nụrụ na ajụjụ a ụjọ abịa gị nwere ike bụrụ nna ya metere nwere ike bụrụ cousin ya metere ọtụtụ ndị ụmụnne fa na-ayị ala n'ụzọ ọkwa nwanne mmadụ ka ọ bụ. You know how many mad people are on the streets. These are people's brothers and sisters and relatives and things like that. Mmadụ na-ezu ori ndị na-awakpo ụmụazị mmadụ na-eme mmadụ nwanne mmadụ nwa mmadụ a n'obodo makwa na ndị a amara m ịghọtara ebe esi abịa enwere ọtụtụ agwa a na-akpagasị enwere ụmụ nwaanyị gbalụ njọ ide aghọta ife nna agwa enwere ụmụ nwaanyị gọla alụ ghọla ezigbo alụ o unlike ụmụ nwaanyị ibe fa na-edozi ife n'aka fa na-emebi ife baba aka o mebie ma nwata ma ezinụlọ ma family ma in-law ọ bụ anya aka o tirie ihe ezafie ya na enwere ndị gbalụ njọ omume njọ agwa so ọ bụrụ ma anyị ajụrọ kedu ka anyị esi wee ma ọ bụrụ na nwatakịrị na-abụ ọ naghị ezu oyi mana ọ gafee ihe efuo kedu ka ihe esi ama oge ụfọdụ gekwa ntị o nwekwa nke melụ maka a na-ekwu okwu a na-arụtụ ihe aka mmadụ mesịa ọgbara njụ maọbụ ọjụrụ ese ịbịazie bịa mụta nwa ifu na nwatakịrị akọla aka ebe ọzọ maka the important is that enwe ike nwunye gị ịnụta anara eme ọ hapụ generation anụ feluzie nke gị na-abịa o fezie nke gị na-abịa ifu nwatakịrị ọ na-eme aka ntụtụ ị na-ajụ kedu ebe aka ntụtụ a si abịa ọkwa onye ya bekwe Iju Ase anụnwa jikwa wee banyekwe na obibi ndụ ndị Igbo ọkwa ofu Iju Ase ahụ ka ị ya ajụ katazi wee chọpụta na onye anụnwa na-ekwe ebe onye a si wee bịa na agbụrụ ndị a mere ihe dị otu a nọ ihe a bụ ihe melụ nwa ji emere ihe dị otu a ndị be anyị maka ụmụ agbọghọbịa ụfọdụ pụta ha etukwuwe ụfọdụ ihe n'ike asị mba gịnị ka ọ chọrọ iju ma ọ bụrụ kwasị ụmụ agbọghọbịa ma ụmụ okorobịa ị ga-afụ nwa okorobịa ọ ga-abụ na akwụkwọ dibe ha onye ọbụla emechie ya ọ sị gị everything is fine ihe akọ ya sụrụ then o tinyezie blood of Jesus ya akọvi ya then ọ pụzie n'ilo gebekwa ntị ọ pụzie n'ilo o je na-etinye nke a n'isi o tinye nke n'isi o tinye nke n'isi ọ na-enwekwa epilepsy ihe ama mana ọma isi na ọyị ha ama nne na onye nke ya na-eme ya amanụ ka ihe esi wee nwa agbọghọbịa ya ama ojezie bata ewee sị ya I'm sorry to let you know na ihe a na-afịọ o wee bụrụ ka esi wee n'anya maka ndị be anyị ịmakwa ka a na-ekwu ya ngwachalụnụ ị na-ekwu dị traditionally ka ejebe fa ngwakinede nke ọgba ọfụ anụnwa nke a na-akpọ sickle cell ndị nwere SS gebe ntị ọkwa ka anyị na-anụ even now in this present day and age na ndị mmadụ ka na-asịla onwe fa asị when they have that condition na-egekwe ntị o nwoke na nwaanyị ya na-ayị ọyị ife dịka ebe 2 to 3 years fa na-afụkwa onwe fa fụ na ije anyị na-eje dịkwa ka ọ na-eje na marriage na ọ na-edekwa and fa na-ejesie ike then one of them or two of them a na-asịla onwe fa asị jụọ ndị na-alụ n'ụlọ ọgwụ ndị dọkịta na ndị nọọsụ ife ndị na-achọ ịnụ alụmdi na nwunye na-asịgharị asị na test result fa yes as little as agwata ife m na-agwa gị a na-asị jụọ ndị dọkịta kwa unu na-ekili m kịta confirm nwa na ife m na-ekwu ebe a na-asị change it to AS change it to TV change it to DNA change it to onye a ọ bụla ife a na-eme onye asị ọsịzi asị ya na nwoke nwa ma onye na nwaanyị nwee jee banye na di na nwunye nke abụọ kwa tradition nke a bụzi ihe normal ihe na-afụ amụọfụ ụmụ
asị na ụmụazị enwe sickle cell achọbazi ebe nwa si agbayalịba achọba ego emebe nka mana ọkụ efuru na ọ bụrụ na mmadụ na-abụ a bido na ọ bụrụ na fa agwala onwe fa eziokwu fa agbanarị ife a then eweluzie ụmụazị na-enweghị ife fame wee tinye na nsogbu nwatakịrị pụta otu anya na pain na na-eme ife onye nwa ka Igbo ji wee si na onye ajụjụ anwa katara anwa wee fụ ụzọ ọha ịmara ebe mmiri shi wee maa iwe mmanụ ka ị ga-esi wee chebe ya maka na abịazie kịta ịnọdụ eziokwu anyị ajọka ịgba nju bi onweghị ihe ekwukete maka na amarọ mma ga-asị na agba ọhụrụ ma ọ gịnị ife aka n'elu isi no is me and him that matter oyibo nke na-ewu I think it's the fear of finding out. Oh yes, I think our people, we have a fear of asking questions. It's not just I think no one a new process that taught us to abandon asking questions as a people. all things have passed Yes, away. ine na anya ifu na all things are passed away. Anya dị ajụkwu ma ndị na-achị anya achị ọchịchị. Ịghọtago oge m na-eto eto nwe ka ihe esi jụọ okenye ajụjụ ewolu hụla ma ịmago makwụnyego. So it's a thing. You can't question certain things because at the end of the day ife onye ọbụla na-atụ ụjọ bụ the answer to those questions. Enwere some young women ụfọdụ amarọ dị ka be nna ha dị ka ikwubekwu ya kịta ụfọdụ amụrụ fa na mba ụfọdụ amarọ ka be nna fa dịcha ụfọdụ amarọ dị ihe na-eme ọnụ okenye ka m jekwuru ụfọdụ ndị nọ n'ezinụlọ m wee tụdo onye ọbụla egbe ngwa kwuo nke gị. What did you do? What do you know? Who did you do? Kedu nke unu mere? Kedu nke agwalụ gị na-eme? Because asị na onye ma ebe mmiri si mabịa ya ma ebe nya bụ mmiri si kwụsị. Etolu m fụ na onye Igbo ka m bụ ka m na-eto nwa agbọghọbịa mmata na onye Igbo ka m bụ and I traced some of my problems growing up and I realized I need to go back and fix my roots. maka na ada ị ga-eje mara onye ịbụ ị ga-eje mata ndị nna nna gị fa bụ that will propel you wee malụ the trajectory ị na-eje in life. So ife ụfọdụ these young women isi a na ị na-eje ịjụ ajụjụ ma some young men isifa na ị na-eje ịjụ ajụjụ ụjọ abịafa. Now, Ajujum, I'm beginning to wonder, Yes. do you think it's modernization or anything that has to do with old things have passed away? Yes, I agree. You think no, old things have passed away Yes. is the reason? Because I feel, Amaromi Hemelo IGW Katobi. I want you Where's to bring in the where- forgiveness of sin. The forgiveness of sin. Yes, the forgiveness of sin. Because Is the old things have passed away. That's thing. what I'm So trying it to means point that out. Old even things if have your passed away. ancestors were terrible people. It's not. We're not saying you're supposed to suffer because of the what things they, they have done. let us point But it out. we have to know. Ka What we ịmalụ. cannot do is pretend we don't know. Ọkamma na ama. Okunu na afọ. Ọkamma na ama. Ọkamma na ama. Amali ihe bụ ihe ahụ. Nke anyị akwụsị ime bụ ịtụkwudo eziokwu ịmago nọgide ya na maka ife ya ka ị na-ekwu. Na onye nwa ka mụ na-ekwu maka na ịnọgide ya na ahụ emego ọtụtụ ihe. I'm not joking. O mebigo a lot of things. Hush hush. Nsị gị o mebigo Ekwusikwenye ike. ihe na-asị bụ take me as I am. Oyibo kịta azụ. Actually, ọ ife a na-akọwata. Take me the way Etu you ọbụla see. m adị Take me as I am. Take me as I am ejidego ihe wee yasa. Amarom, because now let's not talk about the young people. Let's talk about the parents. Maka na na-ekwu ihe ọ dị ka na ndị esiro be mmadụ. Mba ha sikwa be Ndị mmadụ. bụkwa ndị mgbe ha chere ije n'ụwaanyị ya nna mụtacha jụchakwala ese. Ha nọzie nwatakịrị ha chọrọ ịnụ asị ha mommy I've seen the one. Ụfọdụ jụrụ ụfọdụ ajụrụ. Onwe Maka na gebetu ọ bụrụ na ajụrụ na mgbe nke gị. ihe agbanụ Ị mbọ. ga-afụkwa ya as something that is worth doing. Mana ndị nke nọkwanụ mgbe ajụ wee sizie mba. Maka na wụ na biya na-ekwu ọ bụ na ihe taa. emego anyị ihe. Ọ bụ ihe taa. Enwe ndị nna ha ga-etukwu otu a maka okenye ada nọ n'ụlọ ewe jelu wee mụọ n'ọgbụ. Ọkwa nke ọfụrụ. O nwezi ka o yesi okenye na-ada nọkwa n'ilo were newspaper na-aṅụ nwa biya. ewu a na-abụ. Ewu anọkwara ebe ọ nọ na-eme ihe ọ na-eme ọnya melụba anyị ji wee dị ka ọ dị kịta. Maka na ọ bụrụ na these people are pointing because ụmụ nke okenye ga-esi wee nọ na-akwa eje. Nke Adam ekwuzi nke ọ ga-abụ mmadụ chọzi ime ihe like this oje kpọta friends ya rapụ Mba ndị ụmụnna. okenye anọgo n'ụlọ ife mebie. Ya ihe niile mee Ife mebie. I think we should point out mebisie. these people Ife because mebisie. they are the core reason why some of these things are happening.
ị ga-eji wee nọdụ the most important thing ị kwesịrị ime ịgwa nwatakịrị nekwa usoro ị ga-eso ịjụ ese na Amarachi ebe ihe ebido buru ibu ịgba nju wee na ejekwulu pastọ anyị ịbịa ọkwa pastọ anyị ka m na-ejekwulu ka pastọ anyị kpee ekpere ka Chineke gwa ya ma mụ na onye ọdaba and pastọ anyị kpesịrị ya n'ekpere nke ahụ na onye adaba ịma na ndị obodo enwere ozikwa anything to do with me n'ọkụ wee gbagbuo ha ịghọtago ndị obodo bụzikwa my enemies onye ọbụla chọkwala ime ife nke m asịrọ m gị ejekwukwene onye ụkọchukwu gị that my own point. I am giving you the alternatives to why I'm ajụzi ị na-ejekwu onye ụkọchukwu Monso sị gị na onye a bụ onye ya pikiri for you. Will you argue with Monso? Isi mụ sị gịnị mana do you want to argue with the Holy Spirit? mana nke bụ eziokwu nke bụ eziokwu bụ na achịkwa m gị ejekwuna your pastor or whatever mana oge ụfọdụ enwere ihe anyị na-eme enwere ike ọ bụ na nwata nwa agbọghọbịa bịalụ nnọọ chegharịa nke ụbọchị a ma ọ bụ nwee ka o si wee na-apụta na-afụ ya anya ma gaa mana na enwe ka o si wee bụrụ ka ha fi ikwu kparawo n'ụzọ nke ọzọ ị marọ ka o si wee maọbụ ị marọ ka ndị be ha si wee bido ijechazie ewee sị gị ngwa nekwe nwatakịrị na-enye onyinye ọ na-abịa ka ọ na-eme ihe niile nestin otu akwa imeli aka n'elu nne gị na nna gị because I think some parents talk nne gị na nna gị na-agwazi gị okwu isi na ha amara ife na-eme ime aka n'elu a na-emechazie ha ebupụta ya na society wee na-afụ onye bụ nke anyị na-afụ na social media ebupụta ya na society anya na-afụ ụdị as bad as amara nka mesi wee kwe as aka n'elu a bụ old things have passed away makwa Iju Ase anụnwa ọ bụrụ kwasa m dị chọrọ ịnụ di Igbo na-ajụ ase a na-ajụ ajụjụ Igbo na-agba nju oru kete nke bụ na amụọ nwa a na-ajụ ase n'isi nwatakịrị ahụ na omume ndị Igbo afa mmadụ dị very important very nya afa ndị na ka ndị si eme bụ ejiri mara ha yes that's true ịghọtago onye Igbo chọrọ ime ebe isi wee pụta onye nwa bụ ife ga-eme o wee value ugo because I believe that ndị mụtalụ gị has a huge role to play in who you become as a person, which is a very paramount member of raising children or parenting. Because as you know, you cannot give what you don't have. Mana eziokwu. Amara m ịghọta. So ọ bụrụ na ndị mụlụgo ma ọ bụ ọbara dị n'agbụrụ unu dị corrupt. Onye Igbo na-akọwata na enwe possibility of corruption ahụ. Mana ọ ya abalị. Agwa na-arapụ iwu ihe. Agwa na-anọkata wee je mụọ lion. So ọ bụrụ ajọ ife mmadụ ịmụ onye ọ bụ. It's true. Ọ mgbe m jugidere ka m nọ wee malụ that from my ancestors there is warriorship and that there are soldiers in my bloodline. Ife onye ahụ na-eme ike. Thank you. So you need to ask yourself where is this coming from? As a woman, I had to ask myself. Over time, maka na mgbe m kpere ụka oyibo kpesie ike. Ife your Chineke n'ụwa for peace. Peace. Ekpelu m ọbụla ekpele si Chineke biko nyelu m aka. I have a temper, I have this, I have that. Ka ngwanụ gị enwelu nwata nwa agbọghọbịa ebe ọ bụ na ịfụli ọ na-anụ ọgụ ime afịa o ana o jidekwe gị ọdọka iche na ọ gbalụ njọ o jide gị ọdọlụ gị dọka gị o jide gị ọdọka gị nwata nwa mana ịmara warrior spirit wee jụbazie ese wee sị na onye bịalịa ụwa na onye a bụ dike anọ nwoke wee tibezie mgbe wee chọbazie ihe a ga-eme ya ife nwata nwa agbọghọbịa kịta ọ bakwana ife ọ dịka mmiri oyi ekunye gị dalụ nwụsịa wee bụrụ ihe Iju Ase na-eme wee bụrụ ihe Iju Ase ji dị mkpa biko na ama akwa m ihe anyị ga-eme ya bụ ihe maka na isi ka ikpuchi eziokwu akwa adị ekpuchi afọ ime akwa enwere ka isi wee dịkata ime echi isi ka i were akwa kpuchi ofu ụbọchị ochie asị na a na-eki abortion belt enwere ihe ike ya pụta ike godi afụ na inweghị complications nwatakịrị etipụta isi wee pụta you cannot adekpuchi afọ ime ụka mma na ijụlụ ajụjụ and gị bụ nwa okorobịa gị bụ nwa agbọghọbịa ebe ọbụla ị nọ na ajụjụ amaka kirapụ iru echi bịa na social media debela anyị what would I do
Anonymous. Please keep me anonymous. Anonymous. Biko. It's my husband did, but I don't want to reveal him. Because na you na your way below kwane ekwu kana aju ese ni ju ese amaka. Korafi boru echi ipute isi anyị advise me. Aye mepekwe office nishi. Aye mepekwe office. Okagi mma na ijula ese. The banya amam na nke anu nwa itinyelu ha, nke anu nwa ikwu tata no. Okwu akpọ n'ọnụ ijezie itile anyị nke ilote na nke ị na-like. Na nke ịchọkwa ka ekwuo maka ya. Ịchọkwa ka ekwuo itinye anyị. Itinye amaka na ofu onye anara emofia. Abịakọta na osisi bịakọta ọnụ wee bulu oke ọfịa. O wee bulu okwu a na-ekwu ya ebe a ka anyị ga-achịkọta n'ụbọchị nke tata mana chetakwa na onye ajụjụ anara efu ụzọ. Ịjụọ iwe mala ebe ị na-eje abịakwa na si anyị keep me anonymous. Mụ nwa ba amara Chukwuka. Manki ibukwe ga anonymous. Ejụrụ ebufelu ga ama nna gị. Ife asị gị hapụ ihe dị na moto banye moto. Nekwa gị na express. Nenu gị na express. Inweta onwe gị na express asịkwana na ifuru ebe dị express na moto ahụ. O wee bulu okwu ekwuo ya. Ọ ka bụkwa Amara Chukwuka na Amalicha Nwada Nneoma n'Obi Voice of the East. Sonyekwara anyị n'ụbọchị Tuesday na-abịa bosi oge nkata ebe a ka anyị ga-abịa kpakọrịta ihe ọbụla gbasatalụ ndị Igbo. Enwe nke na-akpagbu gị ịchọ ka anyị kwuo maka ya detuo ya ozugbo chela anyị chebila anyị next week Tuesday ka anyị bịa ka anyị sụkọrịta ya bụ oyibo ka emesịa